maka onye mụ na ya ga-anọ na-alụ ya ga-abụ onye apụga. Onye mụ na ya ga-anọ na ọka ebe a, ọ ga-abụ onye gịnị? Ịtụọla onye ọzọ gbagotela ebe a, mana ọsọ salari ya ka ọ ga na-eri. Akwụọ ya salari ya ọ na-abịa. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya, n'ihi na ụfọdụ ndị ọchịchị ewerela ọkwa ọchịchị nke ndị obodo nyere ha n'aka wee na-emezi ka gasị na ọ bụ ihe nketa nke nna ha. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri, ebe ị nọ ugbu a bụ na sin.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Soludo adọọla ndị Anambra aka na ntị wee sị na ndị obodo ọbụla tụnyere onye ọbụla na-abụghị onye otu ndọrọndọrọ ọchịchị apụga ije wee nọchite anya ha n'ụlọ omeiwu nke steeti Anambra bụ Anambra State House of Assembly, na ya agaghị arụrụ ndị obodo dị otu ahụ ọrụ mmepe ọbụla. O kwuru nke a n'obodo Igbo Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Agụata n'ime ya bụ steeti Anambra, dịka o jere na ya bụ ebe ije wee saa ahụ isi ka ha tụnyere enyi ya nwoke bụ onye ji ọkọlọtọ ndị otu ndọrọndọrọ ọchịchị apụga wee na-azọ ọkwa ọchịchị ịnọchite anya ndị ya bụ obodo n'ụlọ omeiwu nke steeti Anambra. Dịka o siri kwuo, ọ sị na ọ bụ sọsọ ndị omeiwu ndị nọ n'otu ndọrọndọrọ ọchịchị nke ya onwe ya nọ bụ apụga bụ ihe ga-enwe ohere ịbịa wee rịọ ya ihe ha chọrọ ka ya rụọrọ ndị obodo ha. Ọ gakwara n'iru wee gwa ha na obodo ọbụla kachiri ntị wee họpụta onye na-abụghị onye otu ndọrọndọrọ ọchịchị ya bụ apụga, na ọ bụ sọsọ ụgwọ ọnwa ka onye dị otu ahụ ga na-ana wee ruo mgbe ya chịchara ya bụ steeti ma rituo. A sịla na Solex si kama lere onyonyo ya. Igbo Ukwu bịa Agụata 2 constituency. Nke a bụ my own constituency too. My own state constituency. Anyị bụrụ the vote kwa. Sikwa etu a esiri nụ ya. Bo, anyị na-atụnya vote, anyị adịghị ene mmadụ anya n'iru. Atụ ya. Anyị nụrụ ya. Maka onye mụ na ya ga-anọ na-alụ ya ga-abụ onye apụga. Onye mụ na ya ga-anọ na ọka ebe a, ọ ga-abụ onye gịnị? Ịtụọla onye ọzọ gbagotela ebe a, mana ọsọ salari ya ka ọ ga na-eri. Akwụọ ya salari ya ọ na-abịa. Onye nọ na haus ada alụ ilo, ọ da alụ hospital, ọ da alụ skuul, maka ego ole ka o nwere ibe. Ọ mụ bụ gọvanọ ya alụ ya. Ada onye mụ na ya dị mma, onye mụ na ya nọ na pati, ọ ya ga-enwe access. Ọ bata o wee gwa m na ya alụ ebe a, mee ebe a, lotekwa nke a, lotekwa nke a, lotekwa nke a. Ọ bụrụ onye apụghị apụta na-abịa ya mechaa ibe a mee ibe a. Mana anụkwa ife m na-ekwu. Yes. Ọ etu a ka o si awọ. Onye nke gị ka gị na ya ga-anọ, ọ kpọọ na fonu nza. Ọ sị m na nke a dị ebe a, sị m ya ekwe n'eziokwu. Ọ gwa m nke a na ọ ije kpata pati mama ebe na-ebe ime ibe pati nwere ibe. Pati ya abịa onye lụọ nke Obedilo. Ọnwa gwa ya kwụọ ya salari ọ nọ ibi ya. Ma ya agabetekwa na ịbịa sị m na ya alụ nke a ma ya eme nke a ya eme nke a. Mba. Anya ndụzọ ya. Onye a mgbe ya bụ o jere bịa onwe ibe ya ezi nwe ịfụ m izie ya na ya nọ na onye ya nọ n'akụkụ maka mbanye onye bụ ma hụ nke aka mkpa m kpọ o jee na haus onwe ozi ejibere anya ka anyị ejibere ojebe n'ụkpọ anyị jee kpata pati a ọ nọ ibie lụwa be bọsị nlụchara gọvanọ oje gwawa gọvanọ nke ya jeta n'ibe ya alụbe aka anyị gwa m o yiri ibe anyị ịbụ nke oyi nwanne na nwanne nna na nwanne okwu dị a oke ka mma ọ bụ nke a so ịbụrụ ka anyị yi nwanne na nwanne anakọta ofu onye yiri ofu ibe abata ọkwa ịhụla ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egara akụkọ ụwa m ịmarala na etu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ya bụ gọvanọ kwuru n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Dalụkwa gị na-eso ebere anyị esonye ekenekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma
ekpere mbụ na Chineke nna gara nọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.